Kedive melo madeja polum nonu. Kedive melo madeja polum nonu. Obo mobombo ne nwere iku. Obo mobombo ne nwere ibe o. Anyam kone kone. Anyam kone kone. Mike Eja. Mike Kubenogwo. Mike Kubenogwo Dennis. Kedive melo madeja polum non. E mai wa na ga after ndị mmadụ polum mmadụ n'ọnụ. Ebe ọ nọ kanje ọ nọ n'ogbenye na apụ mmadụ n'ọnụ. Ọgaranya nwere ashịrị. Ego ji wee jụọ ọnya jụkwakwa kedu ibe mmelụ mmadụ ji akpụlụ n'ọnụ gbolo na-atọ. Ọgaranya nwere ebe ashịrị. Ogbenye ya aga ọbụ ọgaranya nwee moto 7. Ọ sị ọ na moto 7. Ọ lọsọ obi ka ọ na-anọ n'ime ya. Onye nwe ebe ọkwụwa ashịrị. Nwoke gị ekwu nwunye moto asị na ejide ọgwụ jide ya. Ọ bụ zachiri na nwoke gị nwunye moto. Na nwa ji gị ekwu nwunye ọ na-anụ moto ajọ ihe. Lụọ ụlọ ebe lụọ duplex ebe si ka ịkwụwa kene tudeki na ebe nụ asị ọ na-alụsachi ụlọ ọrụ n'oburu nke ọ ya abalụ. Ogbenye ajọkakwana. I nwekwe na akpụkwụ na-esachi ọrụ obu ka ọ na-agbụ mgbe ọ ya chịrị obu ọkpa tinye na nke ma na aka enu a na-aka na ihe na-agwa mmadụ ewu ịmarụ na ebe na-eme ya obi aṅụrị. Agbọbịa na ọnụ na-asị nọ na-akwa afọ ọbịa emelọghala eji n'ụdị ọfụva na a na-echi ebe a nọ ya ka chipu na-eche ka epikilie gafụ ndị mmadụ. Dennis na-agwadebe onye ọbụla ihe ọbụla na-emeghe aṅụrị na-eme ọ bụ na ọ ga-eke ya gị na-aṅụ ọ na-enye ya aṅụrị ọ bụ na egwu ka ị na-eti ọ na-enye ya aṅụrị ọ bụ na na-ala ka ị na-ayọ na-emeghe obu aṅụrị ọsọ ị nọ wee foto ụwa ihe na-atọ ma m bụ na ya kwuo ege ime nwa because ọsọ ndị ji ego ya ga-enye advice ma nụlịa nwa ewelifuwe ego